nwelu story nkọla ebe a nụwa. I think enough from part 1 to 6. Yeah, this story so now one of the interesting story nkọgo na this page. Gbasalụ one guy, nwunye si na obu oya obili na aja ọcha wee jegwa ndị be ha na-agwaghị di and ọ bụrụ na di eburu oya obili na aja ọcha actually di guy na-agwụdo maka ya n'obodo oyibo and ọ nọ na this page and ọ bụ one of my strongest fan, like ojire the page me egwu honestly, and I I want to say thank you so much. After his story after the story nkọ maka ya kosia, in fact since then amụrụ m onwe gobosi mpụta na page m ngala ịfụ comment ya. Oh yes. So welu ihe o wetala bụ na nke ikpeazụ a before nyaba arụ, so ọ sị m that na n'ife achọrọ ịjụ ndị mmadụ bụ na a na-enwe nsogbu na relationship ya n'ife na-eme ka e nwere ike ịghọta na like ya mmadụ kịta obele oge fa na-abịa ebido nwebe okwu like obele oge fa na-abịa ebido nwebe okwu ama mbụkwa obele okwu like ife enwere isi sebele ha okwu ịghọtara na ma nwoke ma nwaanyị mana ọ kalịsị na ụmụ nwaanyị ịghọtara ebe na-eje ọ sị m na ya mara ife na-eme na dịsị na-enye ezigbo nsogbu ya mara ka a ga-esi wee control this thing. This guy na-agwa unu maka ịma na nwunye torture ya so much. M ga-asị kene gị na ịnụsịa the story, the man dị traumatized. Ọ bụ na ị na-anya na screen m ị ga-afụ the story na-ekwu maka ya. Ichi watch the story go onwe part 1 2 3 I think you know na part 6. And this very lady ọ gwago ndị be ha nye ego ya mere n'isi efe kwere nye still till now mfe nye the money. Unless ma ha nyezikwelie nke last month or within the period na ya ọpụyọta na and the fact nwa ya nwaanyị. So ọ na-asị bụ na amụrụ ife na-eme na ọ bụ na ya likere mmadụ na fama nwe nsogbu na fama nwe nsogbu like ọ bụ na ya welgasị casual magolu just friends unu fu na-ekene na ama nwe nsogbu mana ya tekere gị serious as onye nke unu ebido nwebe nsogbu sebe okwu that unu na-abụ ga-agbasa. O wee na-asị kedu ife ọdụ unu ka ọnya na-eme ha ma onwe nugo onye ome kedu etu unu si feel about this. Ịgwa gị eziokwu ihe pass through nwere onye ga-ejesi enyepụta trust kwa mmadụ too much ọpịghọta na and onwe ndị ga-abụ gị na fana abụọ na-eli enyi fa chọ ka ị na-understand ife exactly the way fana understand the things other possible nwekwa ike ọ bụrụ ife pass through na your marriage yọrọ na maka na nwaanyị ekwere eweta ego ọjọọ gị ga-jụ ọchịcha kpọnye gị nwa no chakwala nụ no gbogo egbogo mba gbada mba who knows o nwere ife family n'isi gị ịma onwe ndị ada believe when ndị na-ebelieve. I'm just saying I'm only searching to see ebe anyị ga-esi wee chọba ihe anụnwa na-enye gị nsogbu abịa ebe na-eje. So ị need ekpele need so many things as a man to know what is wrong with you, honestly, because I'm mgbe afọ na ngwa m na ifugo another lady I don't interested in, but now I don't know. Ọ bụ na nwere ife unu feel na ọnyanwa na-eme this guy na-ede na comment section. Ọ bụkwa na ị chọọ watch story is better na ije ge story ị ga-esi enye nwee ike kwuo ihe ị ga-ekwu na comment section. Ọ bụ na ị ga-ebugo the story, let us know ihe ị chelụ na ọnya bụ nsogbu this guy. Ọ nọrọkwa Naija ọ n'obodo oyibo, but still onye na-enwe nsogbu. Chai manụ na-eji n'ife nkwu wee judge ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.